Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo agwago ndị amị n'ala anya bụ Naịjirịa ka ha na-alụkọ ọlụ ọnụ na-esonyere ọchịchị ya igbu agha megide agwa ohi ọbụla na steeti a. Gọvanọ anyị na-ekwu nke a na nke Major General Oti Olatoye bụ onye chịkọbara nri ehihie sala iji wee merube mmemme ndị ụka Muslim emere na Onitsha Military Cantonment. Onye nta akụkọ anyị na obi gọọmenti bụ Ijiko Abana pụtara anyị akụkọ a. Govano Soludo kenere ndị ọrụ agha nakwa ndị ọrụ nchekwa steeti a ndị na-akwado ha. Ọ gụpụtara ihe ndị ahụ ha na-emegasị n'ebe na-ese dị n'ihi ala n'ilu na ebe ndị ọzọ. O tokwara President Ahmed Tinubu, ndị okpukpere Muslim nakwa ndị Naịjirịa wee na-ekpe ekpere ka mmemme sala nke afọ a bụrụ nke a ga-eji wee hichee ala ma mee ka ọ na-aga n'iru. Major General Adewale Adekeye kwuru na ya bụ mmemme sala bụ nke ha ji akpọkọta ndị enyi na ndị ikwu na ibe iji cheta àjà ndị gagoro aga chụrụ ma chemikwa ihe ọrụ ndị agha pụtara nke bụ ị na-eweta udo nakwa ịdịkọ n'otu.